Ojadili mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi Ojadili jewo mma na mmụọ mbombo timbo titi mbo udekwetu sie ude mbombo timbo titi mbo ijewo mma na mmụọ mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi Ojadili jewo mma na mmụọ mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo ijewo mma na mmụọ mbombo timbo titi mbo udekwetu sie ude mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo Ojadili mbombo timbo titi mbo. Ndewo na ụmụaka Igbo, ụmụaka ọma, ụmụaka anyị ji biri, ụmụaka Chukwu kwọrọ aka wee kee, ụmụaka ekere n'ụtụtụ. Ka unu mere? Ka nne na unu dị? Ama m na arụ dịcha onye ọbụla. Ngwa nsogbu adịrọ. Aha m bụ Nwaada Editha Francis Chiewuzie. Mụ na unu ga na-anọkọ n'oge Ojadili. Oge Ojadili bụ oge anyị ji wetara ụmụaka Igbo ihe dị iche iche gbasara ndị Igbo, dịka ka anyị si ebi, ka anyị si eri erimeri, ka anyị si eke ekike, ka anyị si egwuri egwu na-enweta onwe anyị. Ama m na ọ bụrụ na ị bụ nwata Igbo a na-amụrụ n'ala Igbo, o nwere ka ọ bụrụ na ị mara ihe a na-akpọ akụkọ ifo, ọkwa ya? Nwekwe ka ọ bụrụ na ị mara nke a na-akpọ egwu ọnwa. Nsogbu adịrọ. Ọ bụrụ na ị mara, ọ bụrụ na ị na-esonyere anyị n'oge Ojadili, ihe niile a ka anyị na-ewetara gị, na-egosi gị, na-akpọrọ unu ụlọ ka anyị mata ka ndị Igbo si ebi, ka anyị si eke ekike, maka ọhịa dị mkpa. Nsogbu adịrọ. Aga m arụrụ unu tinye n'aka onye otu m bụ Kosi Anukwu. Ọnyanwa ga-akpọrọ unu gacha n'ihe ụfọdụ anyị nwegasị tata. Chekwara na m na-abịa. Ojadili jewo mma na mmụọ mbombo timbo titi mbo. Nnọọ n'oge Ojadili, oge anyị na ụmụaka ji anọkọ, ebe anyị na-akụziri ha usoro ndị Igbo ji ebi ndụ. Ngị bụ onye okenye, ngị bụ onye nne na nna nọ n'ụlọ, biko kpọkọba ụmụaka ọbụla nọ gị nso si ha n'oge eruo. Kpọkwazi onye nọ gị n'akụkụ, ọ kọwala onye nọ n'akụkụ, ọ sị onye nọ n'akụkụ n'oge anyị ji amụta ihe ọbụla gbasara Igbo, usoro eji ebi ndụ n'Igbo n'oge eruola. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Oge anyị ji akọ akụkọ ifo erugo. Ifo chakpi, nkịta nyara akpa, Nshi agwụ n'ọhịa. Gee ntị ọfụma maka na akụkọ anyị ji bịa tata ihe mmụta juru eju bara bara. O ruru otu ụbọchị n'otu obodo. O nwere otu eze nụrụ ụmụ nwaanyị asaa. N'ime ụmụ nwaanyị asaa, ọ hụrụ mmadụ isii n'anya, kpọọ otu onye n'ime ya asị. Mmadụ ole ka ọ hụrụ n'anya? Mmadụ isii. Kpọọ otu onye asị. N'ime ndị nwunye ya niile, ha ncha niile na-amụrụ ya ụmụ nwaanyị. Mana dịka eze ọ bụ, o kwesịrị inwe nwa nwoke ga-anọchi anya ya ma ọ nwụọ. Ha amụkọtazịala ya nwaanyị. Eze a wee kpọọ ha ncha niile wesị ha, bido taa gabazi ya, onye ọbụla bụ nwaanyị n'ụlọ a na a ga-akpọrọ ya tụfuo n'ajọ ọhịa. Ha ncha niile, ndị nwunye eze a niile wee tụlụ ime. Eze wee kpọọ onye isi odibo ya, aha ya bụ Anasieze. Asị na aha ya bụ gịnị? Anasieze. Wee sị ya kpọrọ ndị nwunye ya asaa nwa gaba n'akụkụ ajọ ọhịa. Olu ebe a, ruo oge ha ga-amụ nwa. Onye ọbụla mụrụ nwa nwaanyị akpọrọ ya tụfuo n'ime ajọ ọhịa. Onye ọbụla mụrụ nwa nwoke ekuli ya, kubatala ya. O wee mee otu ọnwa, ya bụ onye isi odibo a na-akpọ Anasieze wee kpọrọ ụmụ nwaanyị asaa wee jebe n'akụkụ ajọ ọhịa. Oluzi oge ha ga-amụ nwa, onye nke mbụ mụọ nwaanyị, onye nke abụọ mụọ nwaanyị. Ka ha na-amụ ka ha na-etufu ha n'ime ajọ ọhịa. Ha mụkọtazi wee lodo onye nke asaa, ya bụ nke eze kpọrọ asị. O wee mụọ nwa nwoke. O wee mụọ nwa nwoke, mana o nwere ihe menụ. Anasieze onye isi odibo a, ịma na eze kpọrọ nke asaa asị, o sokwazi kpọọ nke asaa anụnwa asị. O wee na-anya n'aka niile, anya n'aka ekpe, sị na ya ga-etufu nwatakịrị ya, na ya ga-eso na ndị ọ ga-atụnye n'ime ajọ ọhịa, maka na ọ kwụbata ya kịta, ịma na eze ga-ebidozi hụba nwaanyị a n'anya.
o wee kuru nwatakịrị nwoke a mụrụ wee tụbanye n'ime ajọ ọhịa. Mana o nwere dinta nọ n'akụkụ wee hụ ihe na-eme, o wee jee ka onye ọbụla nacha anasị eze na ụmụ nwaanyị niile mụrụ nwa ndị nwunye eze ka ha nacha hapụ ajọ ọhịa akụkụ ajọ ọhịa a. Dinta wee baa wee jee kulu nwatakịrị nwoke a wee kulu ya wee naba na be ya wee bido wee zụba nwatakịrị a. Nwatakịrị a wee na-eto na amamihe bụrụ sọ mma. Mana eze nwere otu nkịta bi na be ya, ọha obodo mana nkịta onye ọbụla ma maka nkịta. Ọ na-akpapụkarị eje achọ nri ọ ga-eri, ọ na-eje mana be ndị agbata obi eje achọ nri ọ ga-eri. O ruo otu ụbọchị ebe ọ kpọjebelu nri wee bụrụ na be dinta akụ nwatakịrị kute nwatakịrị nwoke etufuru nwa eze atụfuru n'ime ọhịa. O wee jebe wee ka o luteziri ịkpa nri wee hụ nwatakịrị ebe ọ nọ na-egwu egwu. Nwatakịrị nwoke eze a ọ na-egwu egwu, o wee fụta na nwatakịrị a yiri eze, fụtakwazi ya na ọbara eze dị n'ime nwatakịrị a. O wee bido wee gbaba ụja gbaba nwatakịrị a ụja. Nwatakịrị a wee bido gụbalie egwu. Ihe unu ga na-ekwe m bụ tụma tụma ngwe. Kedu ihe si unu ga na-ekwe m? Tụma tụma ngwe. Nwatakịrị a wee bido gụbalụ nkịta eze egwu wee sị ya, nkịta ezi chọba mụ, Tụma tụma ngwe. nkịta ezi chọba mụ, Tụma tụma ngwe. nna m eze tiri iwu, Tụma tụma ngwe. onye mụta nwanyị tụfuga ya, Tụma tụma ngwe. onye mụta nwoke kubata ya. Tụma tụma ngwe. A na-asị eze onye iwe o, Tụma tụma ngwe. wee kuru m wee tụfuga m. Tụma tụma ngwe. Nkịta wee nụsie egwu a wee si mba wee rachapụ ọsọ wee gbakwulu eze wee luo ebe eze nọ wee na-apịa ya ọdụdụ iji gosi ya na o nwere ihe ọ hụrụ na o kwesịrị iso ya bịa hụ ya. Ịma na nkịta bụ anụmanụ, ọ naghị ekwu okwu ọkwa ya, naanị mmadụ na-ekwu okwu. Mana otu n'ime ụzọ o si ezi ozi nke ya bụ ịpịa ọdụdụ. Eze wee sie onye isi dibịa na si eze nyesoluke na nkịta ka o jee fụrụ ihe na-eme, kedu ihe kpatara o ji apịa ya ọdụdụ na ọ na-apịa ya ọdụdụ ya kemgbe. Anasị eze wee soro nkịta edurukwa ya pịa jebe na be nwatakịrị ebe ọ hụrụ nwatakịrị a. O rutekwa bụ na nwatakịrị a nọkwa ebe ahụ, fụkwa nwatakịrị a bidokwa gbawakwa nwatakịrị ụja na-agba ụja ọ na-agbagosi na onwe ihe ọ na-ahụta. Anasị eze na onwe nke ya wee hụtakwa na hei nwatakịrị a bụkwa nwa eze maka na oyi ike eze. O wee cheta na nwatakịrị o tufuru n'ajọ ọhịa ụbọchị a mụrụ ya. Nwatakịrị a nkịta na-agbakwa nwatakịrị a ụja, nwatakịrị a bidokwa gụbakwara ya egwu ahụ wee na-agụ, nkịta ezi chọba mụ, Tụma tụma ngwe. nkịta ezi chọba mụ, Tụma tụma ngwe. nna m eze tiri iwu, Tụma tụma ngwe. onye mụta nwanyị tụfuga ya. Tụma tụma ngwe. A na-asị eze onye iwe o, Tụma tụma ngwe. wee kuru m wee tụfuga m. Tụma tụma ngwe. A na-asị eze anụsizi egwu a, hei wee chee ihe ọ ga-eme maka na ọ ma na o jekwuo eziokwu, o jekwuo eze nke bụ eziokwu na eze ga-ata ya ahụ, kpọrọ ya tinye n'ime ụlọ mkpọrọ. O wee kpọrọ nkịta na balute. Eze ajụọ ya kedu ihe na-eme, kedu ihe kpatara nkịta nwee ihe ịhụrụ. Ọ sị ya ụmụ anụmanụ ịma ka ha si eme na ọ na-agba nnọọ ụja na-agba ụja. Mana o nwee ihe menụ ka Anasị eze sicha anya bụ asị, nkịta ka na-ejekwa eje akpa nri na be, ọ na-ejezikwa mgbe maka na o nwee ihe ọ na-ahụta. Ọ na-ejezikwa mgbe ebe nwatakịrị ya nọ na be dinta anwa. Olukwa ọgbọcha ụja nwatakịrị ya agụbakwala ya egwu a, ọ nachiatazi azụ. Ọdụdụ ọ na-apịa eze akarịzịa, ọ pịakatazie eze ọdụdụ, pịakata ya ọdụdụ. Eze si mba ka m solukene nkịta ka nje jiri anya m hụrụ. Osoluzie nkịta ha wee gaba na be dinta. Nkịta ya dulu kpọlụ ya jekata ọ bụrụ ebe ọ hụtara onwe ya bụ na ebe nwatakịrị ya nọ. Ụbọchị ọbịa ka ọkụkọ nwatakịrị ya na-egwu egwu, ọgbọbakwa nkịta gbọbakwa ya bụ nwatakịrị atụgharịkwa agụbakwa egwu anwa. Mana tupu ọ na-agụ egwu eze na-ahụtazi nwatakịrị a, hei nwatakịrị a yikwa mụ ka ọ na-ekwuzi nwata agụbakwali egwu a, gụbakwalụ nkịta na-asịkwa, nkịta ezi chọba mụ, Tụma tụma ngwe. nkịta ezi chọba mụ, Tụma tụma ngwe. nna m eze tiri iwu, Tụma tụma ngwe. onye mụta nwanyị tụfuga ya, Tụma tụma ngwe. onye mụta nwoke kpọbata ya. Tụma tụma ngwe. A na-asị eze onye iwe o, Tụma tụma ngwe. wee kuru m wee tụfuga m. Tụma tụma ngwe. Eze wee tie kpọkọba ọra obodo
sị ha bịakwa soro ya hụrụ ihe ọ na-ahụ, wee kpọrọ ma nwatakịrị ma dinta obi na be ya o, kpọọ anasị eze, kpọọ ndị odibo ya niile ma ndị nwunye ya, akpọrọzie onye ọbụla bata n'obi eze. Eze wee jụbazie ese jụba wee jụpụta na ọ bụ anasị eze, maka na dinta kwuru ka o si wee na ọ bụ anasị eze kuru nwatakịrị a wee tụfuo n'ajọ ọhịa. Eze bidogodi ebe ahụ wee sị ka ata ya ezigbote ahụhụ, atacha ya ahụ ka a kpọrọ ya tinye n'ime ụlọ mkpọrọ. Eweta ya bụ onye isi ndị odibo, aha ya bụ anasị eze, tacha ya ahụ wee tinye ya n'ime ụlọ mkpọrọ. Mana nsogbu bịa dịzi, a na-ajụzi kedu onye mụrụ nwatakịrị a. Nne nke apụtasị ọmụnwa mụrụ ya, onye nke apụtasị ọmụnwa mụrụ ya. Eze wee sị na ọ dị mma na ka a ga-esi wee kenya bụ ikpe bụ na onye ọbụla, ụmụ nwaanyị niile, ndị nwunye ya niile ga-eje sie nri bupụta. Onye ọbụla nwatakịrị ya detụrụ ya bụ nne ya ọnụ, ịmalụ na ọnyanwa bụ nne ya. Maka na eze hụrụ mmadụ ụmụ nwunye ya isii n'anya, o wee were ego nye ha sị ha baa ahịa, wee nyekwazie ha ma ụmụ anụmanụ ha ga-egbu wee sie ya bụ nri. Onye ha ezigbote ego, ha baa ime ahịa gotecha nri, gotecha ihe eji esi nri, nye ha ụmụ anụmanụ, nye ha ewu ma ọkụkọ, ha sibe nnọọ sikọba nya nri na-atọ ka gịnị. Mana nke ọ kpọrọ asị mụtara nwatakịrị a, maka na ebe nke ya dịpụ adịpụ, ma ego o nyeghị ya, ma anụ o nyeghị ya, onweghị ihe o nyere ya. Nwaanyị a n'anya aka nri aka ekpe, ọ maghị ihe ọ ga-eme. O wee banye n'ime ọhịa wee jee chụba nta, gbutecha ụmụ nnụnụ dị iche iche, were ya mere anụ nke ya, katacha ụmụ akwụkwọ nri dị iche iche, were ya sie nri. Oru ụbọchị a onye ọbụla bupụtacha nri nke ya. Nwatakịrị wee kpọọ ya wee sị ya, ngwa onye ọbụla idetụrụ nri ya ọnụ, ịma na onye nwa bụ nne gị. O wee bido nụta isi nri. Onye nke izizi ohuhie n'isi, si na ya ma ndị ya. Onye nke abụọ ohuhie n'isi. Otu a ka o megide wee ruo n'onye nke isii, onwe onye o riri nri ya. Agbazie onye ọbụla gharị, ọ bụzi nri nke onye nke niile na-ejighọ ezigbo ihe wee sie ka ọ ga-eri. Mana ozugbo ọ na-erute na nne ya siri nri nke onye nwaanyị nke asaa, o wee nọzie ana wee bido wee ribe ya bụ nri. Eze wee tie, ọrụ obodo wee tie. Eze wee malụzie nọ onye nke ọ kpọrọ asị bụ nne nwatakịrị a. Bidozie ụbọchị ọkpọbata ya, mebezie ya ọfụma, hụbazie ya n'anya. Mmadụ isii ndị ọhụrụ n'anya, o wee chụnasịa ha na be nne na nna ha, wee nụbazie naanị nwatakịrị a mụtara ya nwa nwoke. Ifochakpi. Anyị abịago n'isi njedebe akụkọ ifo nke tata. Ụmụaka, onye ga-agwa m ezigbo ihe ọ mụtara n'akụkọ ifo a nkọrọ ugbu a? Onye ga-agwa m ezigbo ihe ọ mụtara n'akụkọ ifo a nkọrọ ugbu a? Obere maazị. Aha m bụ obere maazị Chimezie. Amụtara m na ọ dịghị mma ịkpọ mmadụ asị. Ọ dịghị mma ịkpọ mmadụ asị. Ụmụaka, ọ dịghị mma ịkpọ mmadụ asị. Bido taa gaba anya makpọzi mmadụ asị, ọkwa ya? Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere nwada. Aha m bụ obere nwada Iroma. Ihe m mụtara n'akụkọ ifo a, ọ dịghị mma isi asị. Ọ dịghị mma isi asị. Ụmụaka, ọkwa ya? Anyị hụrụ ihe mere onye isi odibo anasị eze. Ọ sịrị asị, gịnị mechara mee n'oge ikpeazụ akpọrọ ya tinye n'ime ụlọ mkpọrọ, taa ya ahụhụ. Ọ dịghị mma isi asị. Bido taa gaba ụmụaka anya amasị asị, ọkwa ya? Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere nwada. Aha m bụ obere nwada Ifeanyị. Amụtara m na ọ dịrị mma imejọ mmadụ. Ọ dịghị mma imegbu mmadụ, imejọ mmadụ. Anyị fụrụ ndị niile mejọrọ mmadụ na ya bụ akụkọ ka o si wee dịrị ha. Ma anasị eze sịrị asị, ma ndị ọzọ so eze na-akpọ nwaanyị a asị. Ọ dịghị mma imegbu mmadụ. Ụmụaka, bido taa gaba anyị agaghị emegbuzi mmadụ ọzọ, kwa ya? Ọ dị mma ụmụaka, anyị abịago n'isi njedebe n'oge akụkọ ifo na Ojadili nke tata. Ụmụaka, ndewonu. Ndewo Adaeze. Ojadili ijewo mma na mmụọ. Mbo tigbo titi mbo. Nne na nna Igbo, nne na nna, ọ na-amakwa na ihe dị oke mkpa ịkụziri ụmụ anyị ka esi asụ asụsụ Igbo. Asụsụ Igbo bụ so asụsụ anyị nwe n'ụwa. Asụsụ Igbo bụ ejirimara ndị Igbo.
mana anyị na-achọpụta na asụsụ Igbo na-alazi ebe ụmụaka anyị nọ. Ọ na-abụ oge ụfọdụ izute nwata Igbo n'ụzọ, ị na-asụrụ ya asụsụ Igbo, ọ na-asụrụ gị sịpịrị oyibo. Anyị asụrụkwa na isi oyibo dị njọ, mana tupu ha mụta oyibo, ịmụtụ nwa gị n'ụlọ, biko bido kụziwere ka esi asụ asụsụ Igbo. Mana ọ bụrụ na ị bụ onye na-adị ekụziri nwa gị ka esi asụ asụsụ Igbo, nsogbu adịrọ, maka na anyị nọ ebe a, Ojadili nọ ebe a. Oge Ojadili bụ oge anyị ga-eji nyere gị aka kụziere nwa gị ka esi asụ Igbo, kụziere ihe dị iche iche a na-akpọgasị n'Igbo, ihe ha kwesịrị ịma. Ihe ị ga-emedebe bụ oru ha n'oge ahụ anyị ji eme oge Ojadili. Ịkpọkwa ụmụazị gị, kpọkọta ha ọnụ, tụkwuru ha ala, sị ha ngwanụ lelee ebe na Ojadili, maka na ebe ahụ ka a ga-asị mụtasị ihe ahụ na-ekụziri ha. Oge ka dị, ụmụaka orukwa oge ahụ, nne na unu chefuo maka Ojadili, biko chetara ha, sị ha mama papa oge Ojadili erukwa n'ọzọnụ, ka ha mepere unu, gbanyere unu ihe onyonyo ka unu kirie soro anyị na Ojadili. Ngwanụ ka m pụtakwanụ. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ.
na mmụọ. Mbo tigbo titi mbo. Ọ na-ewute m n'oge Ojadili nke tata abịala n'isi njedebe, mana ka ihe anyị ga-eme nsogbu adịrọ. Ama m na anyị metere unu ọfụma tata, ọkụ ya? Ọ bụ na anyị metere gị ọfụma tata, ihe ị ga-eme bụ iruo n'ụlọ akwụkwọ, gwa ụmụ akwụkwọ ibe gị na ndị ọyị gị n'ụlọ akwụkwọ, gwa ha maka oge Ojadili. Gwa ha na ọ bụrụ na ha na-esonyere anyị n'oge Ojadili, na ha ga na-amụta ihe dị iche iche gbasara anyị bụ ụmụ Igbo, ọkacha ụmụaka Igbo. Nsogbu adịrọ, tata eruola na njedebe. Chere anyị n'oge ọzọ. Nwa bụ nwaada Editha Francis Chewuzie na onye otu m bụ Kosi Anukwu na-asị unu ka emesịanụ. Ojadili Mbo tigbo titi mbo. Ojadili Mbo tigbo titi. Ojadili ijewo mma na mmụọ. Mbo tigbo titi mbo. Ude kweti si ewude. Mbo tigbo titi mbo. Ijewo mma na mmụọ. Mbo tigbo titi mbo. Ojadili Mbo tigbo titi. Ojadili ijewo